Igbo ọma ndị na-ege ntị, ekene m unu. Nwanne unu nwoke, Igwe Ezennaya. Ee, obele ife ka m ji wee mapụta ugbu a, obele ife ka obele nkụzi ka m ji wee bịa. Anọgo m ọtụtụ ebe fụ ebe ndị be anyị na-akpọ pigeon nduru. O nwe nnụnụ a na-akpọ pigeon. Ee, ndị be anyị bịa na-akpọ ya nduru. Pigeon abụrọ ya bụ nduru n'ala Igbo be anyị. Ọ bụ na ị kpọọ pigeon nduru, gịnị ka ị ga-akpọzi dove? Ee, nnụnụ a na-akpọ nduru bụ dove. Dove bụ nduru n'ala Igbo. Ọ bụ na ị chọ ịkpọ pigeon, pigeon bụ kpalakwukwu. Pigeon bụ kpalakwukwu. Mee nyopu mara ma na-ekwute ka na mmadụ ekwute ya, maka ọtụtụ ya abịa na ngalaba okwu bịa sị m na mamali na-ekwu na pigeon bụ nduru. Biko nyere m aka mee nyopu mara ma m kwutere ya ka na m ekwutere ya. Ee, kwụsị na ịkpọ pigeon nduru. Nnụnụ bụ nduru bụ dove, pigeon bụ kpalakwukwu. Ee, mgbe ọzọ m ga-abịa, m ga-agwa unu, m ga-akụziri unu ihe mee eji akpọ nnụnụ a kpalakwukwu n'ala Igbo. Ofela alụ. Mgbe ọzọ m ga-anachieta azụ, m ga-akọwara unu ife mee eji akpọ nnụnụ a na-akpọ pigeon, ihe mee eji kpọọ ya kpalakwukwu n'ala Igbo. Ekene m unu.